Ndị be anyị ndewonu. Biko soronụ m ka anyị fụ ihe m dotere nne m anyị ji esi ofe taa. Ka m kpọsịara gị ife ndị a eji esicha ofe. Anyị sichakwa ya bụ ofe, m ga-emekwa ka unu mara. Nke mbụ m ji nga a bụ ụkazi akwọrọ akwọ. Nke abụọ ya bụ isi okporoko. Lekwa isi okporoko nke ntị ya gbatịkwara agbatị. Nke atọ nga bụ ayọrọ. A na-akpọ ya ayọrọ crayfish. A na-akpọ ya ayọrọ. Nke a bụ ose ndụ. N'olu oyibo a na-akpọ ya fresh pepper, ose ndụ. Nke a bụ ose akwọrọ akwọ, dry pepper. Nke a ka a na-akpọ ayọbasị. N'asụsụ bekee a na-akpọ ya onions. N'aka nke ebe a ị ga-ahụta ihe a na-akpọ anụ ewu. Anụ ewu bụ goat meat. Onye ọbụla kọtara ego ole m goro anụ ewu a, ya bịa na comment section, enwere m gift m ga-enye ya. Kọtara m ego ole m goro anụ a na obodo Naijiria ụta ọ na-acha ihe m na-ama gwa m ego ole m goro anụ a. Oke, nke a ka a na-akpọ mgbọlọdị. Mgbọlọdị n'asụsụ bekee bụ water leaf. Ama m sọ ọtụtụ n'ime anyị amaghị ihe a na-akpọ mgbọlọdị, but ọwa aha Igbo water leaf. Okay, so mgbọlọdị na ụkasị akwọrọ akwọ ka anyị ga-eji eme ya bụ ofe. Then ihe ọzọ anyị ga-ejikwa sie ya bụ mmanụ nri. So ndị be anyị taa ka ọ ha anyị n'ọnụ. Anyị sichaa ya bụ ofe, anyị ga-ejikwa gị otu ọ dị. Then ihe ndị ọzọ na-anọghị ebe a ọwụ nnu. Ọsụsọ nnu wụ ihe na-anọghị ebe a. Ihe ndị ọzọ zuru ezu na mmiri na ite na ọkụ. So anyị ga-emecha gaa shie ya ka anyị fụ otu ọ ga-eshipụta. Nọọnụ na nke ọma na-ele anyị, na-ekiri anyị ka anyị na-amụziri n'ọtụtụ ihe unu na-amaghị n'asụsụ Igbo. Ndewonu.